Hello, beautiful family. How are you doing? Thank you for your love. Thank you for your support. I just can't thank you enough. So, my wonderful family, today I have a quick one to share with us. Hey, I don't know why the government is collecting land from these people. Unbelievable. How will government be collecting land from these people after they buy the land from the seller, or they acquire the land in one way or the other? At the end of the day, you see the government collecting the land from them. Does that mean that they were not sure of them having the land all this while, or they just discovered that those lands belongs to government? I don't really know, but all the same, I want you to listen to what you are about to listen to and get your facts, and make sure you drop it in the comment section. I want to appreciate this Naze. Honestly, is doing a great job bringing everything openly for people to see. I don't really want to talk too much, but let me release the video so that you watch it, and I'll be right back. But I hope another attorney, Apoga SN Okoronkwo of the blessed memory. The man is late now. Or the two attorneys on Naze Road North Industrial Layout. Mege from Poly Junction, from Naze Roundabout, stretching from Naze Roundabout to Okanyo Werewu Mini. Okanyo Werewu Mini, on the land in question. The land they run into several thousands of hectares of land. Manahenyanani as compensatory plots, about just 12 plots of land. Measuring like 1,000 square meters. Owoge rochas. Okorocha kemere ha. Actually, often onwa law for aka ahụ. That land acquire under due process. And white paper for Arane Gilekwa Naze Road North. That's how we settle the area. We about for I got some white paper she condemn on page the mayor acquire. Always settle the area. Where she made Naze Road North Industrial Layout. It's a lamb I hango Chibo Mizu, Honorable Chibo Mizu. I'm on your market and Naze. So this area with Naze Road North Industrial Layout. A set lawyer, none compensatory plots. And you will it, and then Nekede will. Attorney Anabia, what I hear be la honey, what I shin facility lania, Jepa Lance, Mwa Emea, Mity na the master plan. Iti and Gaheni near the time, got master plan. After some years now, this present our Senator Hope was the governor we get. The Lance, Commissioner for Lands. Amachama henyi ma mama share will not blow share will to Lagos to Ganani no. Now lepa no nye kozo hopa say awo amana gene you know amaniwanya nde chande no yo enwe ha wo before. You can't come to somebody's house. Bam nubuga I get be wanyem no mum. I ga pa no so mafu. I ga kona bia no ge lepa lenyi na anye gina bema ngwana bema nwe wure police na ame ebuba gudoma de nwe cheche anama abelahe onwe ho obana onye Naze owola onye Nekede wotoro 1 million plus of land. So anyị ga-agba nkịtị nnemere but assurance anyị ga nwe okwu anyị kwugawo aga aha aba ndị ewega mbara ala ji aha gọvanọ ewega anya mana gọvanọ ama ihe banyere ala ha si na ha wegi ya na gọọmenti chọrọ iji arụ gịnị anya ma egbere nwa facility nwa para ihe ba facility akile ala egwukwa akọwa mbara ala now ebishi ala anyị na kwuru bịa na awụ anya ahụ shi mbara ala ya gọọmenti nyere anya as compensatory plus abịa na ahụ ya anya ma reason gọọmenti chi iwe ala ga-eje hụ ndị nwe ala ya kwanụ maka gọọmenti were ewere gịsị akpa gọọmenti ji ewere hụ arị mma gara huhu n'utu ndị nwe ala na wee nye ụzọ ife lụrere mma but this one agba ha anyị ejere na onye isi ala onye mmanụ onye isi ala ebe ka anyị ejere na nwa kpara ji ya moto gbagagbaga kporuo ya na Empire Energy drop ha shi because ahụ onye isi ala ọwụ ndị ebe ama nwere ma ji onwe ya sịrị ọnọ na gọọmenti ekọwala enwe eme ya arrest ihe ọ bịa ajụga wụsa anya ahụ compensatory plots and mbara ala na uru ke gị na ji amị na polisi emega nene nga ahụ hụbụrụ onye ji iwe ala onye rụgo ụyọ ga-akpọrọ amị kpọrọ polisi ya na ịchọrọ ime ndị mmadụ intimidate were mbara ala nwụọ but assurance anyị nyega nwowo aga ahapụ the land unless ọ na ga-awụ permanent
commissioner for lands at Hagowago, and they actually make government Imo State Amanawo. These people are known as political harlots. Ngola no government can wa ba baby. Henine butere. I am quite sure na Governor Senator Hope who govern Imo State are aware. Ye megen gije were akwoje present ya to nwa he agisa Hassan na hu sigije we mambra na ndem mam. Anya ji ho ya mana this government. Because the government gwara anyị mbọ ya be na ananya ala. Nde government ndị ọzọ ana anyị nyehu anyị. The same government enwe ike na approbate reprobate mahukwa. Na la hukwa na mahu anyị mbara. And na hu bekwa n'ebe omega ahụ. So here wu ihe ndị anyị ejekwala to survey general. Video echanya enwe Mity. Yeah, the survey general say am akpa ihe commissioner for lands imega. I am quoting you who survey general. Igwara m si ihu anyị na mbesa ga makpa again an advice pa gije just a professional. Ahu a political appointee. Ahu is suppose na akpọ nno consult on, but this time around I consult ga ahụ. Gi kushike usa hu order from above. So this order from above anyị gbaga ndị wega mbara ala amana whosoever and the noble atuga gi gwatuga hu gi no were mbara ala je enyi ụmụnne gi papa gi hu na mama gi hu no ndị be nne gi na le maga ha ba the land unless na lo anyị je court ba ijere court ugbo court sa anyị ha ala gi anya lakpo in peace court na sikwa no anyị anya hu nwe hu ri ande nwala he compensatory plus enyi na anyị recycle sand gisa gi geji force agi geji army na police na anyị the land anyị ga esoro lo ba shigogo anyị ga esoro bịa nga ahụ committee ela gi suicide gbuo onwe anyị ga gwure kpambara ala anyị so ọhụ ko jere so biko anyị ko ndị zụga shi nwa aka fụọ anna aga aba ya wuru ma achọrọ hi were mbara ala they should come to the community anyị nwere onye eze nwa bịa gba anyị reason she anyị eni enyere anyị ha wụ ma ahụ ihe gọọmenti nyere anyị because anyị na-ahụ ga asịwayonu gọọmenti na-anya ala over 2,000 hectares of land. Nyani nani 12 plus. Nyani nani 12 plus. La ukwabe na mahu anyị ya. Ye chara anyị chọkwa ni ichori relocate anyị to any place. Ga agba na anyị agba. Anyị lenu mi ji iti anyị me mmiri nwori. Itikwa anyị mo atamre. Ya kwere anya sigi anyị na pa ebe. Anyị emega na edo anyị and few months to election time. Keji ugbu na ele ndị ọwụ gị ikpu vote. Akpaghụ nwa iwe. Akụmakwa vote onye ga-ahụkwa these people wega mbara ala. Ị ga-ahụkwa amana, ị ga-ahụkwa nọbụlụ ha. Ọkwa ndị anagara gakweje nọ n'anyanwụ nọrọ mmiri amanwụ nwa akpọ vote. Nwa na luchana gọọmenti this another party wo ke arụ cure party for nwa baba ebe ahụ. Ha fụkwa onye party ke. So agwụ ebe ejeje ebe o meziri emesi. So anyị ji ha agwaga nwesị anyị eje na court. N'ụlọ anụ gị ebe ahụ nwa kwụsị anyị ru court shi nwa were but isa ga-eje amị na police na naanị ya otu agwụ eji Are mma ịma ndị unu ndị Naze kwa ndị Naze na Nekede bịala nwere ndị Nekede mpaghara Nekede bịakwara nụ o nwere ndị ka afụ bịara nụ enwekwara ndị okuku ndị Owere abịakwala ndị Amawo ma abịakwala ya urukwa otu nọbụl atụle egwu otu nọbụl atụle onye ọbụla bịara na ya kpụrụ nọbụl atụle egwu n'ọnụ achọrọ m ịjụ gị n'ihi na nọbụl atụle egwu shi na ndị ọbụla ha na-ahapụghị okwu ala na ha esetụlụchala mmụọ including unu na onwe n'uwu ndị Naze ọchị na o setụlụcha na unu ahụ enwere meeting na enwe ihe na compensate chala unu ọmahụ unu na nọbụla atụle egwu anụwa unu enwe nzukọ nwere ka unu ya na ndị Naze shiri nwee nzukọ gịnị ka unu kwuru na nzukọ ịgwa gị eziokwu onye anya Mity bere agwụla survey general the president survey general the young man n'onwe ya amarakwa na ihe omega ọ mara n'ọrụ arụ the young man was an experienced land officer ọ nọ na ministry for years now atụle egwu commissioner for lands anya hụbela ya we approve ejere kwụọ compensation ya hụ si the approve ahụ a ga-emerịrị include this compensatory plus ọ naga anya ugbo gị settle ole ọ wụrụ mbara ala iwere gị ahụ ka ejiri settle other place if you have paid us compensation ọ wụrụ in respect and to the extent of anyịnwa enye anyị compensatory plus mde ọ nwe ha ahụ no we agree with you settle ole ebe ahụ we are not contesting that by the because government will a continue this government for no ọzọ bịagane gakwa continue from where they stopped this agi were ya ebe ahụ kutuo na Alaba kutuo cluster market
Futucha knows what filling stations on that neighbor. Why must it be? Why must your interest be concentrated on this small portion of land as compensatory plus? Yes, except to Lolani, Anya again when Oku. Anya again maybe when the meeting for the first time. I've government, a governor Humega, a governor, Anya will be any type of meeting. Yeah, as also government is settled land. I will not compensatory plus okay, settle land. Oh, this one, no, we get settle land. But I will this present administration. Of course. I will this present government proper. Government proper. So, government proper, you know, settle Kaga with the police. But I can draw. Government in the GM. The government in the okay. Alaba. Okay. Part of it, no cluster. So, for overriding public interest. But I call me Gubu. Oh, by Nihoji him. And so settlement we agree with him. You know, we agree with the commissioner for land management. Yes, man, I hear with the guy no here man settlement. Okay. And when I be we get okay. Other one them okay. Mpa ngwanu ka anyị nunu oluke gị ka inwe ike kọwakwara dị ka onye shi Naze bịa ihe omume a n'ụtụtụ a gaa n'ihe nụ. So ndị Imo steeti na ndị Owerri ibe m ndewonu. Aha m Sir Divine Ebere Emmanuel. Onye ụmụ ọkọtọ ụmụ dibịa autonomous community nke nọ Nekede. Ahema nwanne m nwoke shi Naze je bịa ugbo ha hụ kwuru. Ehụ na nwambe Igbo ji asị onye ọla na nwambe ha ihe na ahụ jiri nwoke shi. Ihe na-eti akwa Chineke ga n'olu ya. Ahe na anya ndị mere. Ala niile nyere ha anyị nwere memorandum of understanding duly signed by Mbanaso, former commissioner, Amafele, permanent secretary, Commerce and Industry, and Okereke, the DPRS. And that memorandum of understanding, to go to court, any breach of this memorandum of understanding. So I be ahead. Ije gwanoshi, who jiri kwuo ala compensatory plot nyere ha anyị we anya ha anwụ ediri hụ gashi abụmodo uyoshi anya mekipụla nsogbu this and that ebe anyị nwe ya anyị anọrọkwanụ fụrụ ana ebe jiri use chala anyị mecha ihe nwu chọrọ ije eme gọọmenti ahụ eli ndekọ ọzọ na-aba ogbu anyị agaghị ekwe kpọọ nwanne m nwoke ji kwuo anyị eje na court ri akpa MOU nji aka nga jiri nye anyị ọda si go to court any breach of the peace. So and then I make a breach. You mo no bulo mo amara iwo nyanwo mo balakapa nguli igba nga hanere au kane igi iri chake keke acha anu nya daga anu keke acha keke babo dije na mo ndo ke ya anyị zuru ezu gbara izu bịa Naze na anyị Nekede anya ga-ekwe gisha maternity junction ebe maternity junction ruo Naze junction ruo amere ahe ube me mbọ no wa eji ihu MOU gọọmenti were aga hekwu gọọmenti were ana-afụ ugbu anyị shin olo and anyị eje na court and the court ha ejere anyị ji hụ ụjọ jee ya but ma anyị ga ije alụ ọgụ ma apasara akwụkwọ eje court nwe jere mọrụ nga ahụ anyị ga-ekwe obrich anyị ga-ekwe so ndị nwumegide onye nwumegide gawu the governor of the state because na ha ọjọọ ha hụ nwumega nga ha na-ebe na-akpọ gọvanọ na-akpọ gọvanọ na-akpọ gọvanọ na-akpọ gọvanọ na-akpọ this and that because of ndị eso azụ mega homa o nwere ike gọvanọ ama so ha hụ nwumega nga ahụ nere onye ka jide nwoche Naze na Nekede anyị anya ga-ekpe muli. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye bye.